Understand? Just pray with your season, because prayer make it work. Prayer is the best hard work that you can give. Now everything is increasing money. God is wonderful. God is wonderful. I believe that by this time next year, all our road will be pothole. At least Nigeria is improving. Now they are still giving us light 6 hours in a day. Very soon it will be 3 minutes. Yeah, you understand? What God cannot do does not exist. I believe that after this 100 days fasting and prayer, we will be moving our ministry to Giza, to East. It will bring more development. Are you getting me? Invite more criminals, more terrorists, more agwu people. We are improving. My brother Okongwu Dibia. Oyimu na kama gwage. Biz without joy. Mana oyim na gwara nga agwa. Bogene biz boy. O nwere ihe ga-abi na-eme ọ na-atọ gị ụtọ, but the end part might lead you to destruction. Mmadụ make the ihe ntu a. Mmadụ akpa ya n'ọnụ too much. Imegide it shovel law. Okongwu Dibia, you and I know very well that na mgbe isi Ghana wee bata ọfụ bido na-eme content, enwere so many comedies, ma nke gị na caricature o mere, ma nke mụ na gị mere, ma nke gị na a lot of people mere, ọ na-aga viral and ọ na-atọ ụtọ. People na comment, people na watch video gị with love. Ha ji obiọma dị na-arụ Igbo na watch video gị, mana later deviate ya na asịrịkwa nge agba ndị pastor war, asịrịkwa nge agba na ndị church war, mana before you gba mmadụ war, ma before you do mmadụ bam ya nwee ihe ọjọọ onye agha mere, ya nwee ihe ọjọọ gịnị onye agha mere. Ewute pastor na akwamigo taa ị chọrọ ịgba ewo iwu ejighị gị, ị na-akọrekt ya n'ihe ọjọọ ya. Mana nke bụ ọnọkọta nnọọ ịdọpụta mmadụ na-eme ihe ya akaje. Well, ya gazikwara gị ma ọ bụ na ọ dị mma, mana ọ bụ na ọ dịghị mma, reshovel. Afụrụ m vidio nke ị mere ọzọ kịta ndị mmadụ asị na na-edifend Ebuka Obi. Ha dị edifend Ebuka Obi mee ihe ọjọọ, anyị ewepụta n'ihu akwụkwọ mee gịnị? Mee analyze. Mana nwatakịrị na ọrịa onwe ị na-adọgharị ịdọje ebe ha jabụ content. Mmadụ ya eji aka mee ife Facebook ya eji wee shadow ban gị. Some people amaghị ife na-akpọ shadow banning. Shadow banning means na be post ihe before you na-enweta 30,000 view, 40, 50, 100,000. Ọnọkọtazie gị nwa na-enweta ezigbo 70,000 view, 100,000. He post ife tọrọ ụtọ, that's na-enweta ebe 1,000 view, 1,200. That is called shadow banning. Okongwu Dibia, you were against shadow ban on your page. Shadow banning means when a lot of people begin to complain without, they will stop recommending your page. Facebook will shadow ban you. I might recommend this page. You will get feel low, so don't say, mom, now make us number one, mother back at the wall, Chereto, or Cheto small. Now, too much of everything is bad. Too much of everything is bad. Since you go to announce. No, yeah, when at Zion na southeast, development today where bataba. Since that day, ina wari ka agwa egbu bidoro ọdụ Okongwu. Even I don't say na ato marebo, ato na aro say. One of the things you get eme number 1, zero bad friends, zero joy. Number 2, zero bad erinni, makinye poison. Number 3, zero social gathering, makinye wagono. Number 4, Bako isi gị ọnụ, because at times achọghị na ife na-enweta gị, achọghị na mmụọ, enwere ike spirit gị ama dị strong, gị na street ahụ ji tọgụ na arụsị, ọ na-ebugharị gị, iche na atọ maka na arụsị na arụsị ebe ogbuo gị ozugbo. Enwere ka atọ gị na arụsị bịara lee gị fụ na ihe ahụ ha ji maka ịtọgụ na arụsị na ị na-eme, na ị gara n'ihu na-eme, otu gị isusu, tii gị ọgba na uke, tii gị ọgba nghasasị, ịgbara onye mgbe iji aka gị gbabata n'ebe ị ga-anọ laa onwe gị n'iyi. Okongwu Dibia, dọghachi onwe gị azụ.
dọghachi onwe gị azụ enwere ike sị na Jpac Ebuka bịa afọkwa m nke iji m wee mee ha nchara idebe content ha ncha bụ comedy content ya gaziere gị ma ihe na-amasị gị dọghachi onwe gị azụ imegide ihe a na nke ikpeazụ a nwee nsogbu you and I mana ndị Igbo ama apụtazikwa for you inwe nsogbu Igbo ama apụtazikwa for you just check ye na ị nwere nsogbu nobody came out I was the only person pụtara nri zọọ gị check ze ka ọ ya adịzi na ị nwee nsogbu na onwe ya aka wuo obi pụta bịa zọ gị agwụchakwa ka ha n'ọnụ ịmara asụ sụọ n'ikwe ịma ha asụ continue gbaba Ebuka wọọ gbaba Ebuka obi wọọ gbaba ịgbara eje ebe a onye na-agba wọọ enweghị ka o si ruru gị na ya na-abụ from this current generation till generation to come ị na-agba ewu right on isi ike